Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, call me Chukwunonyelumenwenam. After Ozomungobo, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa na-ezi ozi na-alụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Ụlọ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu ji wee bịa. N'ụbọchị taa bụ sexual polygamy. Ya bụ isiokwu. I'm here to tell you ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo. Ọdịnala Igbo does not support promiscuous lifestyle. Ọdịnala Igbo believe na onye chi ịza akpa ya za akpa. Onye chi ịza koro ya za koro. Ọ bụrụ ịza akpa koro. Igbo spirituality is well defined. Ihe niile gbasara ọdịnala Igbo ga-anya oghe. Ọ bụrụgoro oge ndị Igbo na-ekuchi nwaanyị, enwere process. Adị enwe ihe nzuru m. Nothing was hidden. Everything concerning Igbo spirituality is in open. And that is what makes them legitimate, because it's done in open. Nothing is hidden. Ihe ndị a bụ ihe ndị anyị ga-eneba anya kọwala gị etu ụfọdụ ndị mmadụ si asị na ha dara eri akpụ mana ha na-ata abacha. Etu ụfọdụ ga-esisi na ha anaghị eri oke mana ha ji eze na-ekeri ụmụazị. Mmadụ ighe onwe ya aghụghọ, ihe kachasị na ụbụ mmadụ ighe onwe ya aghụghọ na ndụ abụ the greatest. Ihe ndị a ka anyị ga-edeba anya. But before we dive into today's lecture, important announcement. I can in the month of April. The monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Yes, distance is never a barrier in all we do in the temple. This morning I have gone to the temple to make sacrifices, pray, and make declaration upon the lives of those that join us. Friends of the temple, children of the temple, members of Eze-Ana, Restoration Evangelical Mission, and consecrated group. We keep doing this every day till the last of the month. I ga-emechi chụọ aja dị iche iche na temple jee n'ebe nchụaja Ogbuefi mee saraka. Nwanne chụwa aja maka na aja karịrị ọgwụ. Anyị malitere ịchụ aja anyị dị n'igwe ihe karịgoro 4 years. We have massive testimonies, believe in me. But as you all know, we don't share testimonies on social media. Ma ọ bụ n'eziokwu TV maka na o nwere ihe anyị ji akpọrọ it's not even necessary, and it's not why we are here. But I can tell you na Chukwu na-emere onwe ya aha. So ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi ya, ma ọ bụ na ị chọrọ ka agbaala gị afa miri emi, ma ọ bụ na ị chọrọ counseling one-on-one, yes, ihe ị ga-eme bụ ịchat ya m na WhatsApp. My WhatsApp number dị na screen. Yes, 0805-7837-672 or 0813-8243-871 or the channel screen. Now let's proceed. Today's topic is sexual polygamy. What is sexual polygamy? Ka anyị bidogoro n'ihe wu polygamy. Gịnị wu polygamy? Polygamy bụ when a man officially married more than one wife. Mgbe nwoke ji aka ya mee ihe o kwesịrị ime, ọ dị officially married to more than one. Yes. Poly is multiple. Gamy is sex. So ọ nụrụ more than ofu nwaanyị ya na ya na-enwe mmekọ nwoke na nwaanyị. Ntị ọ dị. Then mana etu anyị eme ya n'Igbo spirituality mere this one approved. It's acceptable because it's done in the open. Remember, polygamy has been from the time of the ancients. Better than Moses when David slept with another person's wife. Chukwu okike pụrụ ime ihe niile got angry. Iwe were Chukwu. O wee sị ya, Moses, did you ask me permission to marry more?
and they refused. Kedu ihe kpatara iji were lost after another person's wife to the extent igbu die? Yes. So it was never a sin to marry more than one, but it was done legitimately in the open. It is up, not pretending. Example, ị nwekwara ndị ga-enu maka ndị na-ekwu okwu celibacy, ndị Roman Catholic priest na ndị ọzọkwa. I don't against that. Yes. Mana eche zaba, eche zakuru. Ihe dị njọ n'ime bụ when ịpụta na public present yourself na into celibacy and na-akpọ gị fada na-akwanyere ugwu maka ihe that sacrifice aja ahụ ị chụrụ by deny onwe gị. You are right. As humans, you are right. Because when nature comes, you know that is your right. Then, but you go on willingly, decided to sacrifice yourself. Now, about the njọ then ya bụ mgbe ndị mmadụ na-enega anya na-afụta gị n'ihe bụrụ ihe ọ pụtara bụ na ideceive go ndị mmadụ intentionally. Ihe pụtara bụ na igbu okwu ọzọ na-eme ọzọ ọnya wa ebe sin just batia, because in actual fact you are deceiving others. Mana Igbo spirituality does not condone promiscuous lifestyle or ime ihe nzuzo. Even n'oge nke ndị nna anyị ha na-ekuchi nwaanyị, it must be done in the open. Ndị be nke nwaanyị ga-anụ ya, ndị ụmụnna nke nwoke ga-anụ, ụmụnne ga-anụ ya. Then atụgharịa nkwụ, nwaanyị were ọkụ nwunye nwoke ahụ ọ chọrọ n'ọnya ga-ekuchi ya. It was done in the open. Obodo amalụ. That is why then I love about Igbo spirituality and our culture. Nwere ihe a na-ezo ezo na ya. Mana ebe bụ ihe dị njọ na ya bụ ọtụtụ ndị mmadụ nwere ike ipresenti onwe ha na ha nọ into monogamy. I can tell you based on statistics. Now, more than 80% of people they claim they married now. They present you into monogamy. One man, one wife. I can tell you that missing words. Now 80% of them now have 80% of them are here into sexual polygamy. In the open, they presented themselves na ha nwere ofu, while na ha nwere other concubines, side chicks. Then that is the danger, because you deceive people, you presented yourself in Hebrew. And then with many danger, because one, those ones are draw official, and in order you spend them more. You got that? You spend them more, because you have to be going to hotels and every other thing. And that person obogenia money is so only are gonna take advantage of you, can even blackmail you. Name me no bokwana me to na magokwo nwunye gi mo na mmele ikwe out. Therefore, a bourgeois is slave. What's the freedom? So I can tell you, on ọtụtụ ndị mmadụ nwere ike ịbịakwa mana onye apụta nwere ike ọ bụrụ relationship ka o nwere ọnụbọrọ dị ọnụbọrọ nwanyị o present you onwe n'ọsọ ofu onye ka o nwere mana from behind o nwere other people. The same person we say pụta pụrụ Paul pụrụ kettle na-akpọ pot black o nwere ike ọ pụta ọsị na no into polygamy. Yes. Mana nyawa no onwe na pretend na ya nọrọ into. Mana ọ nọ na o si n'azụ na agha onwe ya agha. O nwere ihe karịrị n'ụwa dị njọ n'ụwa mmadụ ihe onwe ya agha, mmadụ ịgwara onwe ya eziokwu. Deep down you, ịmana ihe ị na-eme dị njọ. I will tell you the spiritual implication. Ma gwakwa gị etu o si dị njọ. One,
ọ bụrụ na ị na-eme nke a kpọrọ sexual polygamy, you will expose yourself to possible disease, because ihe a bụ ihe ị na-ezu n'ori, and whereby na icheckmate onwe gị. Ọ na-emezi ije party, if somebody provide onwe opportunity, provide you onwe ịkụchalụ, ije ịgba nkwụ, opportunity present ịkụchalụ. By then randomly you nwere ihe, mana ọ bụrụ na harmonize onwe gị ọfụma, because opportunity will always present themselves. Now, but ọ bụrụ na harmonize onwe gị, the art of discipline na ihe nọ ya. Ọ bụrụ na ụwa nke chọrọ maintain ụwa na, ọ bụkwa ndị chọrọ inwe 2 ọmụ ọdị official, onye ọbụla eje ụlọ ọgwụ nọrọ under the same health condition. Then if by so the need protect go onwe gị. Maka na nke bụ eziokwu bụ na onye ahụ idebel aside or concubines will never depend solely on you. You know why? Ọ ma na ị nwere family, na ị nwere children, na ị build go your own future. Therefore, ị na-waste time ya. Therefore, otu ụbọchị show onwe n'oge na-agakwa. Therefore, ifu na ọ ga na-emekwa gị nwa, na-emekwa onye ọ na-enekwa anya na o nwere ike ịnụ ya anụ. Before the danger dị there. Therefore, so more onwe m dị totally against it. However, polygamy is not for onye ọbụla. Ihe abụ onye mewuru ihe. There were so many things involved. Mana ọ bụrụ na ị mewuru ya, I will advise you, please do, to reduce excesses in our society if you can afford it. Also financially, and other things involved. If you can do it, please do, to take so many people out of the street. Yes. Mana ọ bụkwado na gị nwa na onwe gị, ebe mụ na onwe m dị na-protest against it bụ when you now present yourself. If onye ọdịshi na onye abụọ na into polygamy, yes, but gụnwa na agha aghụghọ ịpụtara ihe. Mgbe na-asị ka njụọ gị, ị tara akwụkwọ ka eze gị dị? O nwere ihe dị njọ na ndụ a na mmadụ na-aghụ onwe ya aghụghọ. So gịnị ka m na-ekwu maka ya? Ọtụtụ ndị mmadụ, and all because of ihe a, not the possible na ndị mmadụ ga-enwe anọ into sexual polygamy. Ome ọtụtụ ndị mmadụ ha ma achọzi ka ha nụọ ha official debe, because n'ihe ọ na-achọ na Sokoto dị na Sokoto. Therefore, weruzie ndị a o ji egwuri egwu, o ji agba football as sex object. O nwere ihe ọ bụ. And because of that, you know, ọ ma enwezi the zeal ka ọ nụọ ha anụ. O maintain go family ya. Ya under monogamy. Then weruzie ndị ọzọ na-agba football. During the time of our fathers, was it like that? I want to know any free or show that. Free or show do easy like that. I want to all this because social media that's made here very easy. That time all you had name is what common. And what all sex workers now, it was the now, unlike back then. High moral value was so high then. No go any more here to now, mgbe ahụ ọ dị ọdụrụ common gị nwe nweta show free, ọdụrụ common mmadụ inweta side chick ma ọ bụ inweta ihe na ọdụrụ possible. So ọ dị very rare. So is either na ịbịa goro wholesale. So ọ bụrụ na ị chọrọ inwe more than one, ị bịa goro wholesale or the official. Then, mana ana m achọ ịgwa social implication bụ na for the fact na ụmụ nwaanyị na ajụrụzi ese. Ichogoro iji eme side chick, o mere accept. Iji eme concubine, o mere accept. And the kerusi ka o si adịghị na onye a ga-even ga-efe ọnụ gbata ya anụbata. Etu a ka ọ dịkwu ndị ụmụ okorobịa. Ifu nwa okorobịa dị na-enweta oshofri anyhow, ọ ya afị ya ahụ ịnụ nwaanyị. Because ihe ọ na-achọ na Sokoto dị na Sokoto. Maka na ọ marụgonu ego a na-spend n'ime ihe ọ dị legitimate. Maka na nke a ya agbara ya chip, ụdị a ka ọ ya nọ n'ime. Mana ọ bụrụ na ọ chọọ ya ọfụrụ, ọ ga-adị forced to ije mee ihe kwesịrị ime. Example, ọ bụrụ na ịbụ nwoke bi na yard ma ọ bụ nwaanyị bi na yard, mana ndị neighbor gị, you can easily borrow sandal, you can easily borrow anything
for your neighbors. Okay, make mindful the need, even knife or those kitchen utensils. You can easily borrow it for your neighbor. Okay, make it. You might even feel no one need begin one. You go in there. Man, the neighbor say sorry, I can't share with anybody. Okay, we take. Or the child go to your own. Man, now the free. So this one goes to women. The truth of the matter being, Bona, I have seen some men up to 40. They will tell you that they had no interested to get married. Even our celebrities, right? Here on social media. Some of them are bastardly rich that can easily get married. At least to reduce the excesses on the street. But because no show free, na be handsome. Some people they willing, it will be mama. Therefore, one of the hand need already committed. Because no show free will always be there. Yene can you come here? Ihe na obro na echo ka dem mad put to watch to anything. Make that commodity very scarce to people. They value it. So I can tell you, not because of this freer, show freer then, but na nwoke nwere ike o nwere family nke. Ogwa na actually no ebua ma obo eto. Because no happen nke na bia nwa, nwekwa ndị free. Woro nda imana nda nwa ọ na-eweta free wo ha ka ọ na-ana n'iyi. Nwere idea. The implication then here one, the person spiritually so it can't even be a highly spiritual person because spiritually or drug coordinated. Because all double standard. You know, and that is where sin comes in because on our own way Opotaro no gabofu organ. Man one does on you. That is where sin because I got judge you based on the heap when you're in there. Man only queer on a multiple or my broken job because no heap queer in there. So here natural the Kawara Gita Bona. Here of the problem Bona or to turn down no one. They are the quite judgmental. To the pottery say with the full chest say near way polygamy. Now polygamist or the quite judgmental. While you want to know sexual polygamy. Come on, here more than the abo. I muta eto I get school why is you. No do up I choose you in life. Accept it with full chest and remain there. Man oburu no na ya own corner. In our George you also. I respect the decision of Obuna decided to take in this life. But to call body name may with full chest and in open. So that no bigger man magibe. So that a man me and Zuzo. Here in a man and Zuzo can do so garema. Or said the because even no bigger mago even in a madram. Kakuseva. In what you and Kusia. More talk about a family, Mobuna, it's all one-on-one consultation. Chat me on WhatsApp. My WhatsApp number is screen 0805 78 37 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na odi ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lugbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya ya gazie. May the blessings of Chukwuoke Premier be with you all. May you be protected. May you be blessed. Now and forevermore. Yeah, guys, you got the road.